abịa n'ife onyonyo anụnwa anyị afụfụ ndị nna nna anyị fa ka nwa bekee si kpụrụ fa wee ha ngisi afa fa wee nwụọ n'aka ekpe n'anya n'aka nne fụzie ebe ha wetelu foto onye ọcha bụ nke ekobegasịrị na ụlọ ụka dị iche iche n'ala Igbo maka ịbịa na Catholic Church for example ịfụgasị images ndị ọcha eko isie asị na Jizọs jikwa wee nwụọ n'elu obe for mmehie anyị. So ajụjụ anyị na-ajụzi wee sị who actually died for us? Ọ bụ nwa bekee bụ onye si na obodo ha wee bịa nnọọ n'obodo ndị ojii wee nwụọ for us, ka ọ bụ nna nna anyị fa ndị tara afụfụ wee nwụọ for us wee mepee ụzọ anyị ji wee dị ndụ tata? Maka na ife a bụ illusion ndị ojii nọ n'ime ya. Maka dịka anyị si na-akọwa na religion bụ nsogbu anyị, efidiga anyị with these lies. Maka ịkpọ nwanne gị kịta welu foto na-aba che ha n'iru sifa kedu onye nwụrụ maka mmehie ha ga-atụ nwoke onye ọcha aka maka ife akụzili fa. Ịghọta gị? Nna akụziri nna wee mụta nwa kụzielu nwa ya, nwa mụta nwa kụzielu nwa ya, o si na one generation gafee to another generation wee bụrụzie ntọnaanị n'ala Igbo. Onye kpaziri aka ọ sị gị Jesus died for us, Jesus the Savior, Jesus. Ịgwazie m ka onye ọcha ga-esi wee bịa wee nwụọrụ onye ojii, onye ọcha nwụrụ fọ gị nwa bụ onye ojii. Ebe ha kpọchasịrị kpọchasịa ga-asị na ha fagburu nna gị, zukọrọ ife niile na-amị gị ọbara, wekọta ndị ọjọọ tinye n'isi a na-achị gị ọchịchị nchigbu. O nwere ifefa chọọ ka ị nweta, ọ bụrụ ụzọ dị, ọ bụrụ ọkụ dị, ọ bụrụ mmiri dị, ọ bụrụ ọrụ dị, nri adịrọ, agụụ na-akpọgbusi ndị mmadụ. Fa kpụkọrọ ụmụnne anyị tii n'oru. Onye a ndị ọcha bụ ndị onye bịaziri nwụọ for you, ha nwụrụ for you. Ebe ị na-ajụzi ajụjụ si kedu ife na-eme anyị? Ọ bụ na anyị enwekwurozi nke bụ ụbụrụ. Onye ekwerọ ka ikuchata ume jidelu gị kpado gị n'ụzọ niile bụzi onye bịara wee fụgide gị n'anya wee nwụzie for you. Religion bụ nsogbu anyị. Ụmụ Igbo tete nọ n'ụlọ, onwere onye ọcha nwụrụ for you, onweghị onye ọcha nwụrụ for you. Ndị nwụrụ taa afụfụ mụ na gị ji wee ka nọdụ tata bụ nna nna anyị fa ndị akpụrụ n'oru na slave. Fa wee kpụrụ fa n'olu wee gbuo fa, repuo fa, kpatara eji afụ ife ụfọdụ ụmụaka kịta, ụfọdụ a na-acha ọcha, ụfọdụ a na-echi oji, maka ọ slave masters tụbalụ ndị nne anyị fa ime, fa wee mụtasịa those mixed children. Ịghọtago? Nna nna anyị fa nwụrụ for us wee pevuola anyị ụzọ anyị ji wee dị ndụ tata. Ọ bụrụ onye ọcha, maka onye ọcha bụ onye ilo gị. Onye ọcha kpọrọ gị asị. Ndị a kpọrọ anyị asị, fa chọrọ ka anyị dị ndụ. Fanwa bụ na nsogbu dịla anyị, fanwa bụ na anyị enwero ihe ọbụla, fanwa bụ na anyị anakwuodịrị eche echiche ka human being. Ịghọtago? Fanwa rụrụ bụrụ anyị with Bible and Jesus, nwa bekee onye abụzi onye bịa daa ya for you wee na-akụziziri gị ụzọ ị ga-esi jee n'igwe. N'enu ụwa anyị nọ n'ime, ọ chọrọ ka ị were ọkpa gị zọdote ọkpa na-abọ naanị. Ọ bụ ogodukwa iwu ndị n'obodo oyibo, ọha olu ka anyị na-agbarụ ha ebe a. Onye ọcha abụzi onye bịara nwụọ for you. Ụmụ Igbo olugonu mgbe onye ọbụla ga-etete n'ụla. Olugo anyị ga-etete nọ n'ụla. Lies niile anụnwa akụziri anyị, anyị emepe fụ na ihe niile abụ wayo. O nwero Chukwu ọbụla sky daddy nọ n'eluigwe. Ife anyị ma bụ chi bụ nature bụ chi. Nature bụ anyanwụ, mmiri, aja na ikuku. Ife a bụ ife bụ ife ji ndụ melụ na anyị dị ndụ taa. A na-akpọ ya nature. Nya ka ụmụ Igbo ndị gboo
na-evenerate, anyị adịrọ worship ha, anyị na-agọ mmụọ wee kpọkuo ndị nna nna anyị fa ndị ichie, venerate ya anyanwụ na-enye anyị ihe, na-enye anyị okpomọkụ. O nwero chukwu ọbụla nọ anywhere in the sky, nwero no Jesus that died for you. Ife niile abụ asị wayo nwa bekee. Mana kịta anyị ga-agbapụsi fa afọ, fa akpasigo nkata a kechie ya, a na-ebusagharịzi ya, ha họpụta ụmụnne anyị ndị ifela ada eme kpọrọ onwe ha pastors na priest na reverend na bishop, maka na ha ma na ife niile abụ wayo. Fancha nọ n'otu wee kpaa nkata ka ekedo ụwa niile agbụ, sọfọ bụ ndị na-ebi ọfụma, ego ju, maka atụkọsị ego ebutere ha ụmụ nwaanyị niile kachasị mma ha ejeduru na-edina, na-aghọrị ndị mmadụ, na-aghọrị unu a na-atụkọ ego, welu ndụ unu kechie, na-atụkọrọ ha ego, a na-efeed unu with Jesus will love you, Jesus will heaven, you're going to heaven when you die. A na-efeed unu with this nonsense. Fanwa malụ nke bụ eziokwu, na-aghọ unu aghụghọ, na-ebili ndụ. Ụmụnne, tetenụ n'ụla, anyị adịrọ asịrị unu asị, oge elugo, aja anyị achọgo ka ụmụ ya binie na-agbụ ekele anyị. Nna anyị Igbo achọgo ka anyị si na agbụ ekele anyị pụta. Ife anyị na-akọwala unu tata. Otu a ka ọ dị, maka na abịa n'ụwa niile sọsọ ndị isi ojii bụ ndị aghọtara ihe a. Duto na ife isi ike, poverty, ịma na onye agụụ na-agụ nwere ihe ọma. Isi ya na miracle dị na desert, ọ chụrụ miracle a jebe, maka ihe ọ chọrọ bụ ife ọ ga-eme ka ife wee dịrị ya mma. So ndị amụma asị a na-exploit the ignorance and the poverty situation na ndị mmadụ nọ n'ime ya, wee na-egwu anyị chandum. Na ndị nwụrụ for you, nna nna gị fa ndị ojii nwụrụ for you. N'ezie the fake one ha created. I say, no, Jesus died for you, your Lord, your Savior. Onwere Lord, one Savior, Jesus. Jesus never even existed. Ihe a niile fabrication nwa bekee. Anyị ga-eji nwayọ na-agbaghesili unu ya. Bible a ha nyelu unu bụ akụkọ anyị, story anyị, ka ha wee fabricate ya. Maka akwụkwọ anyị ya, story anyị anụnwa, ị na-agụzi ya, na-agụta ụfọdụ ihe ndị dị na ọdịnala anyị. I na-asịzi yes na ife a bụ eziokwu na akwụkwọ anyị, mana akwụkwọ nwa bekee fanwadelia story niile dị ebe ahụ. Ụfọdụ n'ime ha bụ akụkọ anyị, our story. Majority bụ asị, akwụkwọ asị ka ọ bụ. Apụta asị anyị na akwụkwọ nsọ dịkwa na ana Igbo bụ ife a na-asọ asọ, maka na ịnụ na nwaanyị nọ na nsọ, ime ejekwu nwaanyị ahụ, ife omini bụ forbidden, ime eje dị ya. Mana akwụkwọ nsọ bụ ga-ejekwana dị akwụkwọ a na-asọ nsọ. Mana ndị Igbo anyị duto na ya dị echiche ewelu religion gwụọ ọbụla anyị sị na akwụkwọ nsọ bụ Holy Bible, maka holy bụ ife dị asọ, ife dị nsọ, ife dị asọ, not akwụkwọ nsọ na onwe ya bụ forbidden. Ife dị asọ bụ holy. Akwụkwọ Bible abụrụ Holy Bible, maka na ntụ na aghụghọ dị n'ime ya. Akwụkwọ oru ka ọ bụ, akwụkwọ kedolu ndị isi ojii n'ụwa niile na anị, kedo anyị na-agbọ ife ọ bụ. Anyị wee na-agbasa ọsọ enigwe, na-agba imegharịa isi gị praise God, thank Jesus. Ịbịa nọ n'afụfụ, iji afụfụ ekpe ekwele, ime asị gị thank God, God is good, God is good. Ị na-echichegharị, ị nwere ọkụ, ị nwere mmiri, ị nwere nni, ị nwere ụzọ, ị nwere hope, nothing. Ndị pastors ewelu God na-egwu gị wayo, ajụọ gị sị gị praise God, thank Jesus. Oge elugo ụmụ Igbo binie n'utetenụ n'ụla.